Koji, Naganilu, you can you work on that? Work in the sun. Eze-Ana Ugochitubelu. Welcome on oraifite. Egade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochitubelu ga-adị. Ugochitubelu tampon, ọ ya adị. Maka na eziokwu anwa jaja. Ndị okenye ga-anya from the back, ndị ochie anya from the back. Fọdụsị kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka dịkwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-esonyere m na soshal midia handles anyị maọbụ n'eziokwu TV. Abụ m onye isi nchụaja Ugochitubelu ọdịnala temple, na-akpọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị na nkụzi anyị ji bịa taa bụ what you should know about karma and how to redeem karma. Nyanwa bụ isiokwu. What you should know about karma and how to redeem karma. That is today's topic. Ọ bụrụ na ị gee ntị nke ọma, you will learn something that will change your life for good. Yes, because what you don't know is only a mystery to you and not to all. Mana before I gama n'iru, o nwere ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jenụwarị a na-aga n'iru. Ị ka nwekwara ike isonyere anyị n'aja, maka na aja anyị na-achụ for the whole month. Anyị na-achịkọta ya ụbọchị ikpeazụ nke ọnwa ọbụla. Ndị na-esonye bụ na aja amadụgo ka esi eme ya. Aja bụ aja anyị na-achụ ọnwa ọbụla over the years now. I can tell you, enwere lots of testimonies na ndị na-esonye na aja. Mana anyị anaghị esho ihu ọrụ maọbụ testimony na social media. You know why? Ọ bụrụ ihe anyị dị maka ebe. Yes, mana I can tell you na ike dị na aja na-achụ n'Igbo, maka na Igbo bụ ike. Yes, ọ nwere ndị bukuru Jenụwarị, a na-ebuku Jenụwarị. Ọ nwere ndị buku throughout 2024 from January to December. Ndị na-esonyere anyị na aja mgbe niile. Yes, ọ nwere ndị na-esonyere anyị na aja over 2 years anyị bidoro. Yes, but I can tell you, nwanne chụba aja na aja karịrị ọgwụ. Ndị na-esonye na aja so ha ga-enweta ihe onyonyo nchịkọta ya n'ụbọchị ikpeazụ nke ọnwa Jenụwarị. Ị nwekwara ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance is not a barrier. N'ọrụ mmụọ anyị na-arụ maọbụ na aja anyị na-achụ na temple.
ọ bụrụ na ị chọrọ isonye na aja ihe anyị na-eme bụ iweta ya 3 prayer request anyị debe n'ọlta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị ụbọchị ọbụla ganye na ọnwa agwụ. You must have an altar that speaks for you. Ejegori m n'ụtụtụ a jee chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonye na nke ọnwa Jenụwarị. Yes, echi isonye na aja ihe ị ga-eme wee forward ọrụ m ya 3 prayer request. Email donation token to the account number. Echi atizie m na WhatsApp agwazie m other details I need in order to book you. WhatsApp number ị ga-eji wee kpọta m bụ 08138243871. I repeat 08138243871. Isend a message ma ọ bụ na ị gbara akpọ ị ga-enwetakwa ụsa ozugbo ozugbo. Ọ bụrụ na isend a message I will respond. Ọ bụrụ na ịkpa agba ọ bụrụ na m ji ọrụ n'aka na ndị busy my PA will pick it. But I can assure you na ị ga-enweta response almost immediately. Then ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Ọ bụrụ na ị na-awọchị m site n'Eziokwu TV, echefukwara na ị nwere ike ịnweta decoder Eziokwu TV start view decoder from me because I will major distributor. Yes. Nke abụọ bụ na ọ bụrụ na ị na-esonye n'Eziokwu TV ị na-ekiri nkụzi ị chọrọ ịnụ na ma ọ nkụzi ndị ọzọ ị na-anụbu, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite ka ị nwee ike ịfụ ya. Anyị nwere over 1000 lectures na YouTube channel anyị nke comprise nkụzi niile anyị na-akụzi all these years. Ịghọtara ya? Now ọ bụrụkwa na ị na-awọchị site n'Eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ịwọchị na channel abụ Eziokwu TV ị chọrọ ịwọchị ọzọ, jee na Ugochitubelu movie productions na YouTube ma ọ bụ jee na Eziokwu great movies na YouTube ya wọchịkwazi ya. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies na YouTube ịwọchịkwa ya. Ka ị na-esonyere m n'oge awa nke eziokwu na-agwa ndị mmadụ maka administration anyị. Yes, na-emetụ aka na share button, na-invite ndị enyi gị, na-agwakwazi ndị ya dị ụlọ. Ka ị na-eme nke a ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ukwuu. You know why you should invite your friends to from the horse's mouth? You know why? Ọ bụrụ na Chineke si n'aka gị wee tọpụta ọtụtụ ndị mmadụ na-agbụ, the blessings will come back to you. You don't even know what is karma. Let me tell you why you should always share good messages. Ihe ga na-share na social media abụrụ so onye gba ọtọ ma ọ bụ ihe akpọ trending topics ebe a na-eme gossip, ebe ọ bụ na mmadụ ga-anọkọta chọọ ka o pull nwanne ya down by na ọ chọrọ followers ma ọ bụ na ọ chọrọ ego monetization. O dị ha na-trend, eziokwu anaghị trend na social media, mana ọ bụrụ maka ego social media ka m ji bịa. Yes, ọ bụrụ na m chọrọ ego social media ma nka m esi wee megịnị jide ofu onye gbawa ya wụọ, ịgbawa ofu onye wụọ ndị amarọ ga-amara gị, mana because of karma. Ịghọtara ya? Isiokwu anyị bịa tata ihe gbasara karma. Ihe kpatara na m enwere ike ime nwere ike ịfụ m anywhere na social media ebe m na-agbawa with anybody. Enwere reasons. One, because of karma, I will not do it. Nke abụọ, onye anwa ọ bụrụ m wakpọrọ onye anwa ọrụ. Ọ bụrụ na onye ahụ ejetara ozi ọfụma, ndị kpọrọ ya ọrụ knows too well how to discipline with the person or how to deal with the person. You know what I mean? So therefore, nobody made me a judge. Whether you are a pastor, whether you are a dibia or whatever you call yourself. Yes, and what I'm right to judge you because we are advised not to judge. Because of karma. Let me tell you why you should always share the good messages. What is disturbing you in your life is karma. And the karma imetara onwe gị nwere ike ịbụ misinformation. Ana m achọ ka nkọwara gị agwụ na ngwụ na nkwụ na-abịa maka na esimolu wee bịa. Yes, ka nkọwara gị ihe bụ karma. Enwere ike whatever you are passing through today bụrụ misinformation, negative message you spread against your fellow human being, and because of that negative message you spread, then your fellow human being is pained
because of what you did. And this thing we here happened in your previous earth life. More this present earth life. But now many years ago, you can't even trust the person. The only way karma you will redeem that particular karma is by, since what you are passing through is as a result of negative message you sent, you spread. Now, for you to redeem the karma, you need to share positive messages. Yes. Because now, you need to imegharị that ozi ọjọọ ahụ ị gbasara na asịrị ahụ ị kụrụ iji wee gbasa ihe ọjọọ. So for you to redeem it back, you understand, under karma, you need to spread about good messages. By so doing, you are redeeming your karma bit by bit. Ama ndị nwere ike ịghọtara ihe m kwuru, mma akọwa ya ọfụma, kwụ na-ege ntị. Ihe m na-achọ ka nkọwalụ gị bụ na kedu ihe bụ karma? Karma anyị na-afụ kịta bụ achọrọ m etu m esi kọwa ya ka iwe ghọta ya. Yes, ndị mara nkụzi nna nna mana nna like ihe ọmụmatụ. Karma bụ the natural laws, national entities, beings that are in charge of ensuring that whatever you sow is what you reap. Go and read it. Galatians 6 verse 7 says, God can never be mocked. Whatever you sow is what you reap. Go and read it. It's in your Bible. Yes. So, and when a mandate, and when the beings, the entities, God gave that mandate that whatever you sow is what you reap. So these karma beings, their work is to ensure a balance, to ensure garbage in, garbage out. Whatever you give, it fall back to you. To ensure that once you kick a ball on a wall, it will bounce back to you. It will bounce back to you, the originator. That is karma. Karma is like the moderator. The moderator of either a check and balance to balance the entire creation. So, na karma, whatever you sow good, you reap good. You sow bad, you reap bad. So, in order for you to redeem karma, here actually karma. I work on a karma is real. Karma na karma, ntaramafufu so ihe ọjọọ email ga-abịa mgbe ị tụrụ anya ya, maka na ọ bụrụ ụbọchị ụkwa dara ka ụkwa na-ele. But I can tell you why you should avoid negative lifestyle is that whatever you sow is will reap. Ọ bụrụ na ịbụ onye bụ ịnọ na-ekwutọ mmadụ ka ịnọ na-eme in your previous life. Now, and sometimes because of shallow mind of human beings, yes, as shallow vision, it might not even allow or permitted by nature beings to understand or know exactly who you are in your previous earth life. Yes. So because of that, unless you activate your inner powers or you are a mystic, some privileged few came and allow a first idea of who they are in the previous earth life. I want to get into them here about reincarnation. Okay, Jereka. Mania Jokai Kawata, we have Basar Kama. I will put a Kama is real. All Nyawabu, that God is God of justice. But why abro no just near just name no game or no just name make us say? They got some atheist people we like you to believe. God is in charge of this world and the entire universe. However, God in his infinite mercy, after creating the entire universe, he retires in his throne. The way our president is in Asoro right now, as we speak, I mean, yes, but then with agents of government, they don't now in accordance with his directions. Mwezie ekele ọlụ eke nwezie ndị njeri ndị na-agagharị na-eme mma ndị ọ bụ ọlụ ha
if you are a better place. Now, whatever you reap depends on whatever you sow. Yes. So, a man on a Julius Beggar, General Wall, na Niger Cat. Ebe called Kiri. You got there? To a nature similar. Oh, yeah, men nature. Media. No, if you plant corn, you reap corn. You cannot plant corn and reap mango. Not possible. So, nature, once you make that effort to plant, nature will ensure that whatever you plant will germinate and you reap the fruit. So, remember them when come out. Remember them when nemesis. Yes. Whatever you sow, whether good or bad, must flow back to you. So, if you need future goodies, begin today to sow goodies. You know why? Because present, yes, this we are present at life, controls or determines the future. So, if you don't like what is happening to you right now as we speak, begin today to sow goodies. Yes. If goodies you sow today can prolong your life, even if you are not long, you not live long enough to reap all the goodies you have sown in this present earth life, it will be carried over in the next world. Oh, the next world, because it can no go only item 7. It can item 7, which you did not finish. Then in the next world, you continue with item 7. Then whether that item 7 will continue, it depends on the life you are living. Because if you live life of squandering all the grace, not by grace. If you continue living life of squandering without stocking your spiritual warehouse of goodies, time will come where you squander what you have sold in the past. Now you will face scarcity. So if you are in a sort now, if you want it to continue, keep doing good. Keep doing good. Because doing good to follow human beings, to the entire universe, sowing goodies will always allow you to reap more goodies. More goodies will flow back to you, the originator. Yes. So, ike warụ na-eme ihe ọma na-aga n'iru ka ihe ọma wee nwee ike wee naghachipụta gị. Mana ọ bụrụ na ị nọ n'ụwa a, i wee exhaust nke ị nwere, i fesikwa the consequence of the badness you are sowing as we speak. So, even if you are in grace now, don't think that the grace will last forever. If you want it to last forever, keep doing good. But once you stop doing good, thinking that also from a time will come when you exhaust the goodies you have been enjoying because of the previous carryover. So, Esina, all you can just say, Bomb is Arubat, is Arubat, Abrofu. A man on Arubat, when you can live on the previous grace. When you keep on your name, your man, only live in a previous grace. Now, if you continue, what time will come over your grace only living with exhaust. Once you exhaust, or face that badness on his own now. Oh, now waking for somebody else, this guy is a good man, this man is a good man. Some certain things will be happening. Sometimes, now, sometimes all carry over of what you have done in the past. However, if you are experiencing, you're a good guy, you're a good woman, you are doing well, you have a man of good, with pure soul, yes, man, he had a guarantee. Don't look back. It's not you make a bat. But say, boy, is a bat. It's a bat. Keep doing good. I can tell you that those goodies you are doing, you will use it to pay up the spiritual debts. God, I drop a chat. I'm going to ask you, why me? Oga, my sister, my body, I'm not checking what I'm once you start your inner soul, once you start your spirit, you know, no more only Pacharaja Siki Major.
n'ihi na ebi ndụ dị mma n'iwe ebi a sweet soul. Ọ bụrụ na o nwere onye imejọ ma ọ na o nwere ndị ibiburu na mbụ jọrọ njọ, keep asking for forgiveness. Yes, show repentance. Chegharịa ma chigharịa. Yes, then keep doing those charitable work, those good activities, those joyful activities will help you to redeem the karma. Ntaramahụhụ dị maka ihe ndị anyị mere. O nwere onye na-arụ nke ya, ị nwere ike itresizi onye ahụ. Keep doing alms giving, being nice to people. Ị ga-eji ya wee redeemuo nke anyị mere na-amaghị ama maka na o wutere gị n'imejọ and you can't find the person. So by so doing, ọ bụrụ na truly you are a good person, and then when you are a good person, you show love to every creature, and they don't step on toes. Mana ihe ka na-esiri gị ike. Anwụ na ngwọrọ nkwụ na-abịa. Never you give up. Esikwana na ụwa jupụtara na ihe ọjọọ ka ibido mebe ihe ọjọọ. Mba. Esikwana na ndị ihe ọjọọ nọ na-agara ha. Ihe o ji dụka ọ na-agara ndị ihe ọjọọ abụ na onye ihe ọjọọ so nọ maka ihe ọjọọ ahụ ọ na-eme ka o ji agara ya. Mana ọ maka na ọ na-erive na grace the previous goodies o mere in the previous earth life, mana ọ marọ bandage ka dị n'anya, so oche na ihe ọjọọ a na-akwụ ya ụgwọ. And my sister, gị nwa na-eme Ross girl, ị na-eme hukopia, ị na-aja amụ ndị nnukwu ọgaranya, na-ego ya moto, na-akpọgụ na-eje Dubai, na-emepere gị nke mepere nke ọzọ. Ọ bụrụ Ross ị na-eme ka ọsọ ya. Ịghọtara ya? Ọ bụrụ Ross, because ọ bụrụ ngwa makarịsịrị. O nwere ndị ka gị mma ka kwụrụ n'ụkwụ ha na-abụdụ. Ndị na-ebecha ebecha na ndị n'ụlọ afọ ọdụm afọ ihe ọdụdụ, mana onwe onye na-ene ha anya. Ị na-ege ntị? Yes, sometimes bụ na gị nwere onwe gị nwere ike ọkwa etokwa eto ya ka nwere ebe ọ dịfọ. Gị nwere onwe gị dị favor. I can tell you some of the thing is grace. Ihe a ndị mmadụ na-akpọ grace. Ihe a na-akpọ grace ya bụ na o nwere favor. Ihe imetabụrụ ihe dị mma imebi in the previous earth life. And ị nọ n'oge ị na-eri ụwa mgbe a na-akwụ gị ụgwọ. Maybe it was long enough to reap all of them. Then you amụkwa ọzọ ma ọ bụ na exhaust go all the sufferness, ihe ọjọọ niile anyị taga ahụfụ ihe ọjọọ niile imel before. N'ihi na ọzọ ka erie mana it doesn't enough life to bido ribe. Then ị mara na ụwa bụ carry over. Ọ ya ga-esi world without end. Now ịbịazi ọzọ inwe ike ọbazi n'ihi ya bidozie na ịtata obere afọ ibido ribe. Ijeje virus ọdụ ka ọrọs a na-akwụ ụgwọ anti-virus. O nwere ndị ka kwụrụ n'ụkwụ ha na-abụ ndị ya nwatakịrị efu ya ma na nwatakịrị kwụ akwụ, mana ha mere ihe niile mana nothing. Ị nwere ike ije na-ezu ori na-eme aka ntụtụ na-emekasị ofe ihe iche na ọ maka na ede smart ka iji enweta. Ọ bụrụ ya ihe dị ihe a bụ na destiny ga-ede gị yọtara ya n'ihi eri oge a alụzie, mana ị nọ na the wrong positioning, ihe tinye aka n'ihe ọjọọ nke ọnwụ na imetara ihe ọma na-emere gị ichezie na ihe ọjọọ na-akwụ gị ụgwọ. Mana I can tell you time will come when you exhaust that grace. Once you exhaust that grace, you face the consequence of iniquity. Ịghọtara ya? Ya ihe m na-achịkọwara gị bụ na ọ bụrụ na ị na-ata afụfụ na ihe dị mkpa n'ụwa nke mbụgodo ya amagoro na mmadụ niile ya bụ ọgaranya nke eziokwu. Yes, a ga-enwerịrị organizer. Yes, a ga-enwerịrị bricklayer onye ga-alụ ụlọ ọha nzabụ ịkwụ. Mana n'ime onwe gị as long as na ịma niile eme nke dị mma, ị dị atajiri mmadụ anya, ị dị echere mmadụ aja echiche, ị na-ebi ndụ dị mma, ị mara ya ị nwere high moral value. Yes, mana ihe agazibere ọrụ gị egwu n'onwe gị. One guy the other day was telling me that he already started contemplating hanging with him. He said, no, that is coward act now. Igbu onwe gị ebe a ka compare the whole issue. You know why? Once you are not permitted to take what you cannot create. So ọ bụrụ na igburu onwe gị in the previous ihe a continue na afụfụ ebe ahụ ị kwụsịrị dachi afụfụ anwa ị pasịrị because ụwa bụrụ see, if there is no challenge, there will not be any champion. If there is no test, there won't be any testimony. So life for ụwa bụ akwụkwọ. So mgbe ọ bụla ị bịa n'ụwa enwere klaasị a chọrọ ka ị pass ya ka ị wee gbaa in the next level. So mgbe ọ bụla ị bịara
so na ị pass on that class ị ma na ihe ị ga-eme ị ga-repeat class ebe a bụrụ ebe a na-eme mago because all the forces of nature na-determine so ọ bụrụ na ị pass on that particular test you cannot go to glory so ọ bụrụ na ị gbaa ọsọ ị bụrụ na wee soja jee gbuo onwe gị ọga ịbịakwa ụwa ọsọ continue n'afọ maka ị ga-pass that class before ị gafee. That is God of justice. Enwere ike Chineke enwere ike iwere mbọ mgba wee gwụọ ụgwọ dọrọpasị ya onye lụọ orie n'Igbo ji si na aka aja aja na-ebute ọnụ mmanụ kedu ihe m na-ekwu na ya ana m akasi obi ọ bụghị ha na akwụkwọ nke bụ eziokwu ọ bụghị ha na ịmara ị na-ebi ndụ dị mma ịdị emegide mmadụ ịdị agwọrọ mmadụ ọgwụ nwere onye nọdụrụ nwee onye si ya nọrọ mana ịma na o ji mmadụ na ji onwe ọkwa eziokwu onwere onye iwere nke nwe onye gbachiri nke ya onwere onye iwere anya ukwu na-agba mbọ. I can tell you time will come. Time will come. So mana keep doing goodies ga-eme ka ị redeem ya karma trend easily. Yes, ọ bụrụ na kịta na-enyere anya na ga-ata afụfụ for 20 years mana ị continue na-achụ aja na-eme penance na-eme na-agbasapụ aka na-eshow good thought na-arụ joyful activities ọ ga-eme that punishment ga-akwesịrị ka ị taa ya for 20 years o nwere ike short ya to 5 years or even 2 years or even 1 year depends na etu isi kwado. Ihe na-achọ ịkọwara gị na those joyful activities na aja anyị na-achụ na saraka anyị na-eme nwere uhe anyị ji eredim na mmụọ. Ịghọtara ya ka mmadụ o nwere onye a na-akpọ Hezekaya ije na Ancient Book ya agụta ya a prophet wee jekwa wee sị ya na o mejọrọ na ọ ga-anwụ enwere eje wee tie egwu. Hezekaya wee dara wee bewe akwa onye eze ka ọ bụ wee ruwe ụjụ yipụ uwe ndị ezie yiri akwa ndị kọmana jee nọrọ na ntụ na-atụ onwe ya afọ dị iche iche na-achụ aja dị iche iche. The prophet wee chigakwazi ya azụ wee sị ya maka ihe mbe ọ na-agbagbu maka ihe uju ọ na-eru na because of etu o si wedo onwe ya na-achụ aja dị iche iche maka ihe na-enyekwuru ya more 50 years ị ga-enweta nwa eje wee egwu egwu ọ story dị na Ancient Book. Ịghọtara ya ihe na-achọ ịkọwara gị na mgbe e chigatalụ continue na-eme some redeeming ọ sịkwagharị na-enwere ihe ogbochi ọnwụ ike dị n'ụzọ gị a na-ebupụ ya onye ka anyị ji achụ aja enwere ike uke dị n'ụzọ gị aja anyị chụrụ nwere ike ime ebupụrụ uke because iji digoda uke a bụ punishment ị kwesịrị inweta. Yes, mana maka ihe na aja anyị chụrụ ebupụ ya o nwere ihe a na-akpọ symbolic redemption. Symbolic redemption bụ na ịbụ onye na-achụ aja o wee bụrụ na edere ụdị ga-enwe accident example nwa accident na your life at a stage maybe because of ihe imelụ in the past ọ bụrụ na ihe ahụ imelụ n'irizavụrụ n'iso wee kọsụ accident edeghị anya ndị ya na-afụgasị na-eme mpụ na ọtọ n'ikwesịrị ka ya ebe ụkwụ as a punishment as karma of ihe imebu in the previous life. O nwere ike ịdị responsible for ihe mere eji wee bee mmadụ ụkwụ ma ọ bụ ihe pụta ndị mmadụ ji wee pasị through accident enwere ike ebe ya okwu and therefore na kama eme gị na ihe efesikwa such a incident ọsọ ya bụ onye rich man enwere ike ọ bụrụ na previous life na-ewu in charge of ilu ilo were ego ahụ ejere public ilo tii na akpa gị ka i wee mee nnukwu mmadụ ndị mmadụ wee daa n'ile a wee bee ha okwu kama nwere ike iredim na-aga ebekwa gị okwu. Ịghọtara ya? Yes, ị nwere ike egbugo nnukwu mmadụ ka isi ebe a jee ta moto ịnọ ya asụmasụ ọtụọ squeeze before you know it ebe oke na-asị nnukwu mmadụ dị etu ịmara na ọkama ka o were dị ime ọkama. Mana ọ bụrụ na onye a bụ onye na-achụ aja na-achụ aja na-egosi remorseful na-ebi ndụ dị mma aja ọ chụrụ nwere ike ime enwe nya bụ accident ụkwụ ya ma agbajiziri anya ebe ya okwu o nwere ike ọ bụrụzie na ihe ya eghewa ya okwu ọbara apụọ na ya ọbara apụrụ ka akpọ redemption data ọbara apụzi n'ụkwụ ya nwa abụrụgo ihe eji wee redeem na abịarọsi okwu mana iji wee gosi iji wee fulfill na
na o kwesịrị otu ahụ ka o nwee blood ga-apụ n'ahụ ya, o nwee ihe akpọ symbolic redemption. Yes, ọhịa ya agba because symbolic redemption. Ihe m na-achọ ịkọwara na ọ bụrụgoro na ederu na ihe dị etu a ga-eme gị na ị ga-emerụ ahụ, ị nwere ike ịpụta n'ụzọ ụkwụ akpọọ gị obere ọbara apụọ n'ahụ eredim nke ihe ji wee mezi etu a bụ achọrọzi ka that full weight of law punishment dakwasa gị, mana ọ ka e wee dọọ gị akara ntị ka ị mara na o nwere ihe akara ime. So all these minor things ka ihe ya amata ihe gbasara kama. Ihe nyesi gị bụ na-achụ àjà, na-eme ihe dị mma, esekwana ka imewe ihe ọjọọ na ndị gị na-agbado ngwere agbago oke, maka na gị na mmadụ niile abụrụ ofu. That is karma for you. So ihe na-achọ ịkọwalụ gị bụ asịkwara na ị na-agba mbọ na-eme nke dị mma mana ọ dịghị kilikili gị etu isi wee chọọ. Keep doing good. Esikwana ka ịbanye n'ihe ọjọọ na ndị ọ na-agaziri ndị ihe ọjọọ. Ana m achọ ịgwa gị na ndị ihe ọjọọ ọ na-agaziri ọ dị ụkọ na-agaziri na abụrụ because of ihe ọjọọ na ha na-eme ka o ji agaziri ha, kama na ọ bụrụgo ihe program eprogram go onye a na ọ ga-abụ milionia. So ọ bụgoro na o jechie aka n'ihe ọjọọ, millions aka nwere ike ịbanye aka, mana afụfụ ya atazi ata bụ na ihe ọjọọ ọ na-eme ga-emie enjoyment ya akọtọ shot. O nwere ike ọ bụrụ onye emeburu na ihe ọma o mere the previous earth life kwesịrị in this earth life ọ lasịarịa tiri obicha ndụ ya na-emeri ọ na-agasịrị ya, mana because of na ọ bịazi n'ụwa mewezi ihe ọjọọ ahụ ọ na-eme nweziri ike eluduo dị good isi dị n'ụzọ ya. Kwuzie na o nwere ike ọ bụrụ na emebu na ọ ga-enjoy goodies for 50 years till obicha ndụ, mana ọ continue na-eme ihe ọjọọ, ifu na enwere ike short ọta 50 years ya nwa to 20 years 30 years nke ọ da-abụrụ because of ụdị ndụ ọ bịasịrị na-ebi. O nwere ihe na-aghọta. Ihe na-achọ ịkọwara gị bụ na ihe a na-agbasa a na-akpọ kama na kama whatever ọwụ na iso yuri ọwụ na omero n'izu ome n'ọnwa. So esikwana ka ije na-emuleti ndị ajọ mmadụ, isina ka ije mee na onye a na-eme. Ana m achọ ịgwa gị ihe niile ewu ihe gị na mmụọ kpatara, ihe gị na mmụọ kpatara na previous earth life onye maka edelu ị ga-eme experience na nke a. So ọ bụgoro na ihe adịghị agara dịka nsikwu na mbụ, keep doing good, keep being nice. Ihe ahụ ị na-eme na-eredi iji eredi so many things. Ụfọdụ amụrụ na ọdịnala imesara aka, enwere ike o nwere onye imewuru, yes, o nwere ike nwe onye na-ara okie, nwe onye napụrụ nri ọnụ, nwe onye imelụ ka obi gbawaa ya ọ ka ọ ghara inwe aṅụrị. Ya so for you to redeem karma, ị na-edikwa ka ife idie dị poor. O nwere ike in the previous life o nwere dị poor ị napụrụ oke ha, cause ọrụ ha pain, cause ọrụ ha ibe aja mmiri. So for you to redeem karma, ị na-edikwa ka ị bịa n'ụwa kịta feed the poor, put a source of joy to them in order to redeem the karma. Because na ndị ahụ onye ahụ imejọrọ nke mbụ nwere ike ma gị abịasị in contact with that person. Yes, maka na o nwere onye imere obe akwa nwee mwute. So ị na-edikwa for you to redeem karma, ị na-edikwa ka ime mmadụ ihe ọṅụ, ka ọnụ ọchị nwa mmadụ ka mmadụ wee nwee aṅụrị in order to redeem karma. Ịghọtara ya? Ọnya batara n'ọrụ mmụọ nwere ike ọ bụrụ exactly onye anwa imejọrọ, oge enwe ike nwe onye na-ara okie n'aka ike ajụọ ka you be able to trace the person. What he has trace the person. Ihe a ga-agwazi gị bụ gị jee chụọ aja merụ the less privilege na ndị ogbenye etagogoro ihe dị etu a wee jemegide dị enye ha, maka na ịdị ka ndị ọzọ nwa aṅụrị in order to pay debt for ndị imejọrọ ndị nọ n'ihe mgbu. That is karma. Ọzọkwa nwere ihe kama nwere ike ịbụ ihe ejere dị m kama nwere ike ịbụ joyful activity, na-ịpụta n'obodo fụ ebe bọtụ maọbụ ihe ga-emerụ ndị mmadụ ahụ wepụ ya n'ụzọ sụsọ ya nwa. Maka o nwere ike in the previous earth life ọ bụrụ na o nwere onye n'iso na ndị kpara agwa iko metọsie obodo, ihe ndị ahụ imebisiri maọbụ ihe ndị ahụ ipozishọn wrongly, ọ bụrụ ihe butere mmerụ ahụ mmadụ. So ị need this time ịbụ onye ga-emekwa ihe ka ihe dị mma in order to redeem it. If not, ebe ị nọ ka ị nọ ịmakwa na mee
doing hard chores can redeem some karma. Because all depending ihe butere that ya ihe na pass through. Emekwana just take care of somebody's child with obi aṅụrị. Ebe na mmadụ bi na ya dị ifu nwa nwaanyị ibe gị ka agụụ na-agụ ya oluko kept ịkpọrọ nwatakịrị ahụ na ịfụnanya wụchasịa ya ahụ chenjie ya akwa chọọ nninye sister destiny email nwere ime ya akaba ị nwere idea maka na o nwere ike ọ bụrụ na ihe imere bifo nwere ike bụrụ na nwaanyị na-achọ because of etu isi wee treat nwa mmadụ shabili ị nwere idea no for you to redeem karma ị nidikwa ka ị treat nwa mmadụ n'obi aṅụrị ịtago gosi kia enwere ike imezi etu ahụ enye gị nwa nke gị nwere idea ana m achọ ịkọwara na ihe butere ihe so many things ihe butere nsogbu onye a na pass through na ihe butere nke onye a nwere ike ma ya bụ n'ofu o nwere ike ọ bụrụ nke anyị nna ya ekwurịta atahụ maka kama maka ihe mmadụ metaburu na mbụ ọ na-ata ahụfụ ya kịta na-amaghị ama yes o nwekwara nke nwekwa nke mmadụ metara onwe ya kịta ahụ ya na ọgwụwa ya enyocha obi gị mana ọ bụrụ enyochara obi gị sị mba enwekwara onye kpachara anya wee mechọọ keep doing nice efu some charity work ị nwere ike ịlụ rụọ ya and ịkaba na-arụ na-eme ihe ọjọọ na-aga n'iru maka na ị na-eme ihe ọjọọ na-aga n'iru dịka ọkụkọ a na-ekwu na ọmara ọnụ na nsị o were ụkwụ na nwunye because any dị ka erere imo ihe ọjọọ ị mere in the past not ime ka ọ kawanye njọ so keep being nice keep showing love to your fellow human being etu esi redeem karma dị so many etu esi redeem karma dị so many show love to human beings show love to ihe Chukwu kere eke imesara aka ime ndị mmadụ obi aṅụrị all those is ụzọ esi redeem karma ọ gwara ụzọ esi redeem karma n'ụzọ dị iche iche like even this monthly rituals anyị na-eme o nwere ndị na-esonyere anyị na that monthly rituals yes present their prayer request then contribute their token so towards imesara aka at the end of the prayer then onye ama contribute ego na ego eji wee gota ihe ịchụ aja dị iche iche onye a contribute ego na ego eji wee gota ma ọkụkọ ma ebunu dị ya ma ihe ndị ọzọ na ya ma mmanya dị ya because o nwere ike ya kama bụ na o nwere onye na-arụ nke ya na o nwere onye iwere ihe dị ya na o nwere onye na-apụrụ nri ụbọchị so for you to redeem karma you need to feed somebody in agency you need to feed somebody you need to make somebody feel happy gịnị na-abụ ihe kwesịrị ịgba gbasara so any slightest opportunity ọ bụla ị nwere imesara aka ma ọ bụ na ọgwụgwọ na-eme nke a na-eme in group dịka monthly ritual a na-eme in group ya then isonye na ya maka o nwere ike kama gị nwere ike ọ bụrụ na o nwere a group of people ị napụrụ ihe so ị nidikwanụ ka isi elu group of people ihe so when you cannot do it as a group contributing money as a group so ịgota ihe wee sie ka ndị mmadụ group of people rie can redeem akama ịmara yes ihe na-achịkọwara ndị mmadụ Chukwu okike abụrụ ọsọ only God of mercy yes God Almighty at the same time bụkwa God of justice. Do you know what God of justice means? Ihe ọ pụtara na Chineke adịghị eri ngarị ọ dịghị eri pacha na whatever you sow is what you reap. O nwere some certain things ọ ga-abụ ime in creation will not just forgive you like that. Ọ ga-enwe ihe imere ka i wee deserve imere ebere ọkọchị na onye ya emere ebere ka ya emere ebere o nwere ihe i deserve o nwere onye nwere ike nwere onwe mmadụ na o nwere ihe mmadụ nwere ike ime m o wute m mana o nwere ike onye a nwere ike bịa mee inezi anya ihe ahụ o mere wee gbaghara ya nke o metara mana ọ bụrụ na ị gbara aka na abụ ndụ na-asị mere ya ebere gịnị ka m na-ekwu maka ya ihe na-achọ ịkọwara gị bụ na aja ị na-esonye na ya na sara ka ị na-eme
na aja ị na-esonye na ya na sara ka ị na-eme nwere ike ịbụ ihe ga-eredi m ya kama. So nwanne chụba aja mana n'ebe ọ kacha mma bụ avoid ị na-emetakwa ihe ọjọọ na-etikwasị n'elu ihe ọjọọ ị na-eme. Avoid ị na-emekọta ihe ọjọọ a na-ekwu nke ị mere eme ị na-emekwasị ọzọ n'elu ya. Ọ ga-eme ọ bụrụ na ị kwesịrị ịnọ n'ihe mgbu for only 5 years ka udo obi wee dịba n'ime ndụ gị, ọ nọzie 10, 15, 20 years ịghọtara ya, ma ọ wụjere ya anọgido n'ụkpọkọ ya. Mana ọ bụrụ na na-ekontinu na-eme ihe ọma, na-agbasapụ aka, na-achụ àjà, na-enwe obiọma, I can tell you those good things ị na-eso will naturally flow back to you, the originator. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi anyị kụzi taa ihe gbasara karma and how to redeem karma, o dogo anya na karma is real. Yes, karma is real. Then etu ị ga-esi were redeem those karma bụ ịfụna ya na-ebidogoro biwegoro ndị dị mma n'onwe gị. Then kawakwa arụ ebe ọ bụla ịfụrụ opportunity ị ga-eji wee mee ka ndị mmadụ nwee aṅụrị. Ana m achọ ịgwa gị na dozi aṅụrị anwa ihe anyị na-eme na-ewish good thought, good longing to ndị mmadụ ga-enyere gị aka. A na-agbanye nọọsụ ụgwọ ichi. O nwere ezi omume ị ga-eme ọnụ ọchị awa mmadụ. O nwere ike sị ezi omume ị mere gị na nwere ike iwepụrụ afụfụ ị kwesịrị ịta 6 months or 1 year. So keep doing it. I can tell you for sure na ọ bụrụ ha na-ekwu ụgwọ niile ichi na-eme ihe ọma, o nwere mgbe forces of nature ga-edina anyị gị nwee iri uru ifeọma email. Maka na aka jikpe God of justice. God of justice bụ na Chineke ama ejinatawa ụgwọ, ụmụ mmụọ ama ejinatawa ụgwọ. Once ị mere ihe dị mma and deserve all goodies, they will allow the goodies to flow to you. And once God of justice bụ na mgbe ị na-eme ihe ọjọọ, you continue na-eme ihe ọjọọ, they will not stop you from reaping badness, all this badness you deserve. You know ya? So etu ọnwụ na ị chọrọ ka echi gị dị, bido taa n'ụwa maka ya bụ ife, maka na ihe rụta taa ka ị ga-eri tomorrow. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ ndị chọrọ ka agbaala gị afa mmiri emi, send them message na WhatsApp 0813 8243 I repeat 0813 8243 871. Ayọma ayịyọ gụọ ọfọ n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, ndị na-emetụ aka na share button, ndị na-share our messages, ndị friends of the temple, student of the temple, ya nakwasị ndị sonyere anyị na-achọ ọnwa dị Jenụwarị a. A sị na ọmaka ga-emekwa n'ụlọ. A sị na akakaka ya ama ụnụ na jijiji ya ama ụnụ. A sị m na onye fụrụ ụnụ cheta nwa ya nwụrụ anwụ, sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee ụnụ. A sị m nwa onye a anwụchi na onye a nwụrụ. A sị m onye sị na ụnụ ama adị mma na onye a ama nata mgbatịrị ụwa agwụ. A sị m onye sị ka o jere ụlọ ije ọjọọ, o jere na ọya ejeru, osi ọnwụ na ọya ejeru ya nwụọ n'ụzọ. A sị m ajọ mmadụ ọbụla sị na ihe ọbụla na aya eru n'aka, ọnwụ na-egbu ajọ mmadụ gbuo mmadụ ahụ. Ajọ mmụọ ọbụla sị na ihe okwu na aya eru aka, ihe na-eme ajọ mmụọ mee mmụọ ahụ. A sị m onye sị ka ome ụlọ na ọ karịrị ya karịrị ụlọ, ka mmụọ onye na-ejere Chukwu na mmadụ ozi na-eri oke n'ụbọchị taa meme onye anwa ma ọ bụ ndị anwa na ha karịrị ha. A sị m na ụlọ ga-adị ka echi adị agwa agwụ. A sị m ka ọ dịkwa na echi ụbọchị nta ka anyị chụọ na Owere nchi. A sịkwa m na ọ bụrụ na ọnwa egburu onye eji wee chụọ àjà na ọ ga-epuriri ome ka ọmaka meela ụnụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike na-esi na-abịa abịa. Ya gazie ka ọ dịkwa na echi niile. Daalụnụ ndị enyi m, ndị metara ezi enyi m metara onwe m. Onwezie meseji ị chọrọ isendịrị m personally na my private WhatsApp number, remember it's only WhatsApp. Send them na 0805 7837 672. I repeat 0805 7837 672. Ya gazie n'ọfọ.